ebe obibi ndị Igbo ifula ndị Igbo ifugo ndụ ifula ndị Igbo ifugo agam n'ilu ifula ndị Igbo ifugo ihe ọma otu obi ha dị bụ ka iru ha si adị Igbo bụ ebe obibi ọ bụrụ na ịnụbere onye Igbo amarakwa m ife ji gị ọ bụkwanụ na ijebere ka gị na onye Igbo mee biznes amarakwa m ife ji gị maka ife ọbụla nwa afọ Igbo tinyere aka Chineke na-atinye aka ya so ebe obodo ijere na-afụlọ ndị be anyị ma na ebe ahụ mmadụ ekwesịrị ibi ebe ahụ onye nwaanyị anọrọ ya mana ebe ijere ife onye Igbo nwanne m setụlụwa ma na udo dị ebe a so na onye ka anyị bụ ndị Igbo ji wee nwetazie ife na-enyere ndị Igbo aka isikwa ka anyị kụziolu ụwa niile na ife na-enyere ndị Igbo aka bụ anyị bụ ndị mmegheri arụ anyị na-emegheri arụ anyị nara n'ofu ebe ọkwa anyị nara achịkwasị aka anyị nọ n'ofu ebe anyị bụ ndị na-emegharị arụ so nwanne m idina edine ị na-egwu egwu nke ọbụla ị na-eme ngwa binye oge ahụ anyị ji emegharị arụ elugo yiye akwa nke gị gbanye akpa ụkwụ nke gị anyị apụọ ngwa aya yes so yes so I put no bioma you wanna let me you will go to your balara I am my child you will not so much fun come we about that the other sorry ada ba na we wa maka so ị na-emegharị ala onye lụga aka ka ịkwado onwe gị maka ije ọrụ ịkwado onwe gị maka ihe ị ga-eme ngwa gbasapụkwe nwayọ nwayọ chetakwa na anyị na-echenji anyị na-etinye aka nri agbanwe ngwa nwayọ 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 asị na nwayọ ka eji alacha ofe dị ọkụ anyị na-akwado onwe anyị akwado ekwene ka akwara gị tụnụsịa chetakwa na bifo anyị ebido mmegharị alụ anyị nenere onwe anyị wee fụ na anyị enwere ọbara mgbali elu nenedego onwe gị fụ na ị nwere ọbara fụ na ị nwere ọya shuga maka ọ bụrụ na ị nwe ya ọ ga-emegide exercise mmegharị alụ ị na-eme ngwa anyị na-achọkwa ichenji gbasagba ụkwụ gị obele eme ya omenala anyị amaka ị na-ahụ ka egwu anyị si ada ọfụma ọ na-ada ndụ ndụ akụnụba akụnụba ngwa wenibi enu anyị na-agbatịsị akwara anyị na-agbatịsị akwara anyị na-ejikọ ahụ anyị ejikọ tinyekwa ọchị n'ilu gị maka anyị na-adị mma tinye aka na ukwu gị
na-achọ ịgbatu agbatu kịta anyị eme ya ugboro ise kwa gbasa okwu gị ọfụma o dịka anyị na-achọ iche njikwa ọzọ jikwa njikere gbakwa anyị bukwa yes sir Igbo bụ ndụ yes sir pasa akwụkwọ pasa onwe kọma aka ndị ka ya esi wee be ndịbe yes na-eme ya na-enwe amụlị aka anyị gaa saịdị a ọ gaa saịdị a ọ gaa saịdị a ọ gaa saịdị a chetakwa gbasasị ukwu gị ike ọ bụrụ na ịma uru mmegharị alụba ị ga na-eme ya ụbọchị ọbụla ị ga na-eme ya ọ ga-abụ isi ije na-eme na-enyere ndụ gị aka ka ị wee bịa ndụ ọma maka ndị Igbo na-adị ka ndụ aka ọ dị na mgbọrọgwụ anyị ọ iji mara anyị yes welitakwa ilu gị elu dịka isi eme ya ọ na-asọ hey dịka anyị si eche njikwa anyị na-agbawekwa anyị na-achọ mbido mgbakwa yes ụmụ ọma ibe m na-eme ya obodo Igbo bụ obodo dị n'eluigwe anyị nwere adreesị n'eluigwe yes ịkwụsị pụọ ya ekwute ya na aka m anya ọ dị mma anyị na-achọ ịgbanwe ngwakwa ngwakwa yes ndị ọma ndị ọma eyi gbasa akwụkwọ yes gbasa akwụkwọ ya ọfụma Igbo nwere ndị ọrụ eji eje mba ndị ihe ọma na-adị mma
Akai nó lộn rồi. Akai nó chơi vào. Chặt ra.
Yes, sir.